Onye hụrụ ụzọ ọma ya eji nwanne ya o. Health is wealth. Ihe niile Chineke kere mara mma, ọ wụ ịmara nke na-arụ nke ọ na-arụ. Ndị na-emekarị ihe a wụ Asian people. Yes, Asian people. Ha na-aṅụ mmiri ọkụ steady, eji ya egwu egwu. Ha pụta ha awa ya na kọpụ wee n'afọ. Mana ugbu a ka anyị ghọtara ihe kpatara na ha ji na-aṅụ mmiri ọkụ a. Busaranụ m ozi a biko, onye nụ ya gwa nwanne ya, gwa ikwu gwa ibe. Ị nwere ike ọ bụrụ na enwe onye ọ gbadere gị zọọ inye aka zọọ ya ndụ. Yes, aga m ekwu okwu a in a way that most people, whether you understand Igbo language or not, in a common language to carry everybody along. A group of Japanese doctors confirmed that warm water is 100% effective in resolving some health problems such as 1. Migraine, 2. High blood pressure, 3. Low blood pressure, 4. Joint pains, 5. Sudden increase and decrease of blood pressure, 6. Epilepsy, 7. Increasing level of cholesterol, 8. Cough, 9. Bodily discomfort, 10. Gut pain, 11. Asthma, 12. Diseases related to uterus, 13. Kidney and liver problem, 14. Heart diseases, 15. Diseases related to eyes and throat, 16. Stomach problems, 17. Poor appetite, 18. Headache. Dịka m gụrụ ebe a ụmụnne m, warm water. Now, ka anyị lee the therapy and the period of time and give you good results. Maka na ụfọdụ n'ime anyị aṅụ taa aṅụ echi akwụpụ ọnụ n'ọkụ, aṅụ taa aṅụ echi akwụpụ ọnụ n'ọkụ, ọ wụghị otu ahụ. Leta aga m agwa unu mgbe ị ga-aṅụ ya na otu ị ga-esi aṅụ ya, mana ka anyị cheke the period. You will have to be consistent with drinking this warm water. Diabetes, 30 days. Blood pressure, 30 days. Stomach problems, 10 days. All types of cancer, 9 months. Blockage of veins, 6 months. Poor appetite, 10 days. Uterus diseases, 10 days. Nose, ears, and throat, 10 days. Heart disease, 30 days. Headache or migraine, 3 days. Cholesterol, 4 months. Cholesterol, 4 months. Epilepsy, 9 months. Paralysis, 9 months. Asthma, 4 months. Yes, ụmụnne m, otu a ka ị ga here period of time depending on what you are drinking it for. It's very, very important, whether healthy or sick, as long as you are alive, as long as you are a human being. Now, cold water is bad for you. If you do not suffer it now, it won't be funny tomorrow. Cold water closes 4 veins of the heart and causing heart attack. Main reason for heart attack, cold water. It creates problems in the liver by making fat stuck in the liver. Cold water affects internal walls of the stomach. It affects the large intestines, which often results in cancer. Now, how to use warm water? Get up as early as 5 a.m. or 6 a.m. in the morning and drink approximately 1 or 2 glasses of warm water in an empty stomach. Do not brush before drinking it. The water should be look hot, but not hot enough to cause burn. The level you can drink at a time. The level you can drink one time. Ịkwụ ya ọnụ, ọ ga-adị ọkụ mana ọwụ ka ịgbụṅụ ọnụ gị ṅụọ ya wụ mmiri ọkụ. This therapy was confirmed by a group of Japanese doctors. Information shared by Dr. D. Mensah Asari.
ụmụnne m busaranụ m ozi a. Udo dịrị unu.